Igbo ndị ọma njem ọnụ ekele m ọnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'oge gboo, mgbe elu ka bụ ala ọsa, ụmụ nwoke na ụmụ nwaanyị na-agba afụ ọnụ. N'oge ndị ahụ n'otu obodo, e nwere otu agadi nwaanyị aha ya bụ Ugo Di ya bi n'obodo ahụ. Ugo Di ya wara anya nke ukwuu ma na-akpa agwa dịka nwoke. Afụ ọnụ ya buru ibu ma tookwa ogologo. O ruru otu ụbọchị, dịka ndị obodo ahụ nọrọ na-eme mmemme nke ha na-enwe kwa afọ ọbụla, onye eze obodo pụtara wee gbaa egwu. Mgbe ọ gbachara egwu, ọ malitere ịchọ ọlaedo ọ na-agba n'aka achọ. Ọlaedo eze ahụ bụ nnọọ nke pụrụ iche n'ihi na ọ bụ ebe amamihe eze dị. Nke a pụtara na eze apụghị ịchịnwu ndị obodo maọbụ ikpe nke ọma ya bụrụ na ndị obodo ebute ikpe n'obi eze n'ihi na ọ gbaghị ọla aka ahụ. Ka nke a na-eme, onye ọbụla ma ewu ma ọkụkọ malitere ịchọ ọla aka eze ahụ n'ike n'ike. Eze na onwe ya sokwa wee na-achọ ọlaedo ahụ mana ahụghị ya ruo oge abalị. N'ihi nke a, eze wee kwepụ nkwa na onye ọbụla ga-achọta ọla ahụ na ya ga-enye ya ọkara alaeze ya nakwa ọtụtụ akụ ndị ọzọ. Otu ụbọchị, nwa odibo Ugo Di ya nọ n'ụzọ na-aga ịchọta nkụ. Ọ tụtara otu ọlaedo nke ọ na-amaghị ihe ọ bụ wee wegara nne ya ukwu Ugo Di ya. Nne ya ukwu matara na ọ bụ ọla aka eze ahụ a na-achọ achọ. O wee nara ya odibo ya ma zoo ya. O gosighị ya di ya n'ihi na ebumnuche ya bụ idebe ya bụ ọla ruo oge nwa ya nwoke ga-etolite ma bụrụ eze. Oge a chọchara ọla ahụ ma ahụghị ya, onye eze wee zọpụ ụkwụ gawa na nke dibịa afa. Dibịa afa wee gbara ya afa na ọla ahụ nọ n'obodo ya n'ihi na mmadụ zoturu ya. N'ihi nke a, eze nyere ndị agha ya iwu ka ha gaa chọọ ọla ahụ n'ụlọ n'ụlọ. Mgbe ha chọchara ya ma ha ahụghị, eze gaghachiri na nke onye dibịa afa. Dibịa afa ahụ gwara ya ka o site n'ebe ụmụ nwaanyị nọ wee chọọ ọla aka ahụ. Ndị agha eze gara chọọ ya bụ ọla mana ha ahụghịkwa ya. Eze gaghachiri azụ na nke dibịa afa ahụ. Onye dibịa afa wee gbara ya afa nke ugboro atọ ma gwa ya na o nwere n'ụlọ otu nwaanyị ndị agha ya na-achọbeghị ọlaedo ahụ. Oge eze larutere ụlọ, ọ kpọrọ ndị agha ya ma jụọ ha ma o nwere nwaanyị ha na-achọghị ọla ahụ n'ụlọ ya. Ndị agha ya gwara ya na ha achọghị ya na be Ugo Di ya n'ihi nsọpụrụ ha nwere n'ebe ọ nọ, n'ihi na ọ bụ okenye nke ha na-echeghị pụrụ izu ohi. Eze nyere iwu na ha gaa n'ụlọ ya ozugbo ga-achọ ọla aka ahụ. Mgbe ha ruru n'ụlọ Ugo Di ya, ha kwagharịrị ebe niile abalị atọ ma ha ahụghị ọla eze ahụ. Ugo Di ya bidoro ime ọnụ pụta na mbara ezi ya wee na-agba egwu ịkọcha ndị agha eze. Ma dịka ọ na-agba egwu, ọlaedo ahụ sitere na nnukwu afụ ọnụ ya dapụ. Ndị nọ ebe ahụ gụnyere di ya wee tie beu. Eze jiri iwe wee nye iwu ka ndị agha ya kpụọ Ugo Di afụ ọnụ ozugbo. Mgbe ha mechara nke ahụ, eze nyekwuru iwu ka a kpụọ ụmụ nwaanyị niile afụ ọnụ ha ma tee agba ha nsị mbe. Eze kwubikwara okwu na ụmụ nwaanyị agaghịkwa na-agbazi afụ ọnụ ọzọ. Ọ bụ nke a mere na ụmụ nwaanyị anaghị agba afụ ọnụ ruo kwa taa. Ndị okenye na-ekwu sị, otu mkpịsị aka rụta mmanụ, ya emetụ ndị ọzọ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.